Ana bụ mfundi nwele ego nwele obi eji linya bego. Ọ na-enye m aṅụli pụlụ iche. Ngelele egwu m Ogene. Abịa. Ịgba ngelele egwu m Ogene. Ụbọchị abụla egwu. Ịgba ngelele egwu m Ogene. Edinwufo na-aba tete bi ya o. Ibe melụ mma. Ngelele egwu m Ogene. Ọnụ na-ekwe elu m egwu. Ịgba ngelele egwu m Ogene. Chuka mazeli ya o. Ngelele egwu m Ogene. Na n'Ọnịcha Ịgba mmanwụ. ngelele egwu m Ogene. O so n'ọnụ na-ekwe elu m egwu. Ịgba ngelele egwu m Ogene. Uchenna Chuke. Ịgba ngelele egwu Ọ m dị na nwe Ogene. ndị akụ anyị bịa keneli Ịgba o. ngelele egwu m Ogene. Mati n'ọgwụ dịle onye ọma o. Ụbọchị abụla egwu. Ịgba ngelele egwu m Ogene. Ugochukwu dị Ịgba bịa ngelele kene. egwu m Ogene. O so n'aka na-etili m Ịgba egwu. ngelele egwu m Ogene. Ayamonjo boy onye Ịgba ngelele egwu m ọma. Ogene. Igwe na-agụ n'ezi agụ. Ịgba ngelele egwu m Ogene. Tony boy nwadi Ịgba igwe. ngelele egwu m Ogene. Tony Fegede m mma Ịgba n'ogidi. ngelele egwu m Ogene. Producer m ekene m yo. Ịgba ngelele egwu m Ogene. Ferdinand Nwoha na-ekwu o. Ịgba ngelele egwu m Ogene. Band leader Congress Group. Ịgba Power ngelele egwu m Ogene. Ududo Nnobi Ịgba abịa ngelele egwu m n'egwu. Ogene. Onye nwere ego na-eme ife Ịgba sọlịa. ngelele egwu m Ogene. Ụbọchị abụla egwu. Ịgba ngelele egwu m Ogene. Melora n'ọka bịa keneli. Ịgba ngelele egwu m Ogene. Melora n'ọka ga-ebịa n'ụlọ Ịgba egwu. ngelele egwu m Ogene. Melora n'ọka bịa o. Egwu m Omelora na Melora biko melụ m Ịgba ngwa. ngelele egwu m Ogene. Melora rapụ na Ịgba ngelele egwu m Ogene. Ịza bụ ife gị na-adị m mma. Ịgba ngelele egwu m Ogene. Melora darapụ na Ịgba ngelele egwu m Ogene. Melora liutazan. Ịgba ngelele egwu m Ogene. Melora liutazan. Ụtazanụ ka anyị ga-eso. Abịa ụbọchị abụla egwu. Ụtazanụ ka anyị ga-eso. Ejeze lụwa Ụtazanụ ka anyị ga-eso. ma na Ụtazanụ ka anyị ga-eso. ijesilili welelelu Ụtazanụ ka anyị ga-eso. ija wele Ụtazanụ ka anyị ga-eso. tilọra liutazan ọsịa Ụtazanụ ka anyị ga-eso. nelekelelu m na ọtilọrọ nọ n'ụlọ Ụtazanụ ka anyị ga-eso. ọtilọra niile eme mma Ụtazanụ ka anyị ọtili ga-eso. o ọtili bịa fụmanya Ụtazanụ ka anyị ga-eso. ụbọchị abụla egwu Ụtazanụ ka anyị ga-eso. Gideon Nwukwu na mgbe obi anụ managing director Waka Holdings Nigeria omaba abịa Ụtazanụ ka anyị ga-eso. Gideon niile eme mma Ụtazanụ ka anyị ga-eso. John Ashara Ụtazanụ ka anyị ga-eso. managing director Ụtazanụ ka anyị ga-eso. Ijele mmọnwụ ana Ụtazanụ ka anyị ga-eso. John Nwashara Ijele mmanwụ managing director Across Aluminium Ijele mmanwụ Engineer Charles Oji Ijele mmanwụ Akunwada Leziago Ijele mmanwụ managing director Brado Aluminium Nigeria Limited Ijele mmanwụ Kendo Onukwuha Ijele mmanwụ managing director Kendo Electricals Ijele Enugu mmanwụ Akụenwebe n'ama Igbo Ijele mmanwụ nwoke afọ nweke pao Ijele mmanwụ Eze Udo na Nkanụ Nwanyị managing director Ijele mmanwụ Gosi Hotels n'Enugu Ijele mmanwụ Ọchịlọsụa Ijele mmanwụ nwoke afọ nwekeke Ijele mmanwụ Ọhamadike n'Ụmụdịọkalụ Ijele mmanwụ Petron Enugu State Butchers Association Ijele mmanwụ Godwin Nwezi Bielibiano Ijele mmanwụ Eze Chinedu na Nnobi nna m ochie ugbu abụọ m n'isi o Ijele mmanwụ Injinia Nick Obi Ijele mmanwụ Umenyi Nnobi anyị ekene Ijele mmanwụ n'izo gasị ọfọzikwala ka njụwa Ijele mmanwụ n'izo gasị Omenyo omenyo n'izo gasị o omenyo omenyo n'izo anyị ji esili nri o omenyo omenyo
mbọsịkwalị ka mmalị abịa ude abịa ijo ọlịlụsụ ndụkụ bịa managing director Bob L Bureau de Exchange ịchọ ego kemerụmo Bob L ga-enye gị ya ego Gabon ego Afrịka niile nke Britain ma nke Amerịka Bob L onye anyị ji emela ọnụ ịnụgo Chris Ochili anyị kelere gị chairman Committee of Akalaka gbagbugo enyi anara elite anụ enyi n'ofu ụbọchị Paul onyi ọkam ụmụna nkwọrọ gbaru olo egwu anyị abata ọgbọ Vincent Okafọ ezi nwa na Obodo egwu m ka m bụrụ egwu nnaba ngwo bụrụ egwu m nnaba ngwo ọzọ nna abọdị ọzọ nna abụọdị Ramzy nwaanyị ya ụbọchị abụrụ egwu chairman of chairman chairman ọ na-ala ekene ịdị mma na-eme mma Ramzy na ọchịchị gị si na Chineke bịanụ Akalachukwu kala enwero mgbacha abịa nabata onye ukwu onye nta dichotomy ọmarị ya chacha Igbo onye ugwu Igbo onye ndịda Ramzy ga-analụ gị kedu maka lọlọ ọzọ Ramzy pa ọdọgịrị akụ nwaanyị ya ọchịọrụ onye ọma bịa ụbọchị Ijele ebube Ramzy ọzọ nna abọdị lọlọ ọzọ wee n'ebe anyị ọlụ owele egwu wee deela anyị ofe owele azụ ndụ kwadola anyị nne ọzọ Ramzy wee bata njem ewu ọbụla ebu na-enye ndị egwu obulu mmanya nye ndị egwu abịa owere naira kwụọ m arụ welu dọla jụọ m anya agwago gị n'ọchịchị si na Chukwu Akalachukwu kala enwero mgbacha ọzọ nna ịbụ ọdị ọzọ nna ịbụ ọdị kenelu m lọlọ ọzọ Ramzy ọbịagele aka ọchị ọrụ onye ọma ọbịagele nwanyị ya ekene mi LC Monarch ezigbo dị mma nwoke tegete onye Nnobi ji eme ọnụ oji nnọdụ ọbala ọnọkwa n'ụlọ nnọdụ ị na-eme mma Ọgọchukwu ọbala ọyọyọ Dambaro Wike welu na Nnobi oji weta akụ elienu ya mma Chuka Ojukwu ọnọkwa n'ụlọ onye udo ga-afụlili udo ebu n'udo na-adị yo Vincent Abasilim managing director Agala Series Publishers Denison Group of Companies eze nwachi na-emelụ na Nnobi onye ọma Beji Kokoli abụ nwa echeta nna n'oko managing director Benjika managing director Benjika Holdings Akalaka nwabude mgbe emena nwafenna na nneni
Managing Director King Hammer Nigeria Limited. Nwoke na Nnobi ọnọkwu ya agbọsị ndụ biko n'ụlọonu m. Managing Director Namfico Nigeria Limited. Ike Chukwu Ezedigbo ofu nwa Ọsụọfịa na Bagana. Eze Obidigbo Ogochukwu na Nnobi anyị kenere gị. Emmanuel Ichie Nwafọ ọnọ n'enyi n'afa. Ime Osuji eze nni ya na mba anọ. Nadi Abọgụ eze Chukwu n'Ogidi. Chidi Ekenta Nwaka Ibie n'Amawbịa. Akụ nwata n'ụga Godi Nwosu Managing Director Gosin Photographic Stores. Ogbuefi Ugo nwanne Schoolboy Millionaire. Ichie Joe Bros Supermarkets n'Enugu niile. Anụcha ọganya aba n'udo. Anyị nje na ya ọnụ Jesu Kristi. Ka ịgbakwa mbọ finish this century na mbụ. Mmadụ anọkọta n'ụwa bụrụ ọnụ jeli na anụ mmụọ. Ewuo n'ọnụ emenụ m. Ụbọchị abụla egwu. Clement Ezechukwu Ezisi ọdịnihu nọ n'obi. Christian Eze Wudo anụ eyeye n'Ọnịcha niile. Bato Ezugenyi Chikwado Blessed ị na-ese eze ọnụ fana. Nwati na-emelu na Nnobi Managing Director Enesco Commercial Enterprises Limited. Ị ma na ụbọchị abụla egwu. Anyị gara na ndị Nnuyi Mmago Chief Frederick Okonkwo Chibata Chairman Managing Director Afrecon Nigeria Limited. Ideju Okwukwu n'ụlọ Nwofiga Chief Daniel Nwoke Afọja Eze Ọdụgbo n'Enugu Agidi Chairman Managing Director Danduk Enterprises. Ụbọchị abụla egwu. Chief Sunday Okafọ Nnatube Ugo na Bagana. Chief Paul Ọnwụra ọnwa nke ndị League n'Enugu niile. Prince I Onwabese Sayo de Milonia o. Sayo omaba abịa. Ụbọchị abụla egwu. Chief Executive and Managing Director Clevex Nigeria Limited. Group Chairman Nigo Holdings Limited. Ife adịgo nke mbụ n'Enugu niile na Ụmụnri. Chief Godi Mmadụ Igbudu nke mbụ. Chief Collins Amadi Group Chairman Afromat Limited Lagos. Mr. Pion Okuya